Nke a bụ abụ ọma isi nke 78 malite na amaokwu nke 1 ruo na nke 72. Isiokwu: ozizi nke ike Chineke. Wechigharịa wee nwa Chineke, ọ bụkwa onye nsọ ka izu aka kpasuru iwe. Echeta gị aka ya ụbọchị mgbe ọ gbapụtara ha n'aka onye mkpagbu. Otu o tinyere ihe ịrịba ama ya niile n'Ijipt, tinyekwa ihe ebube niile n'ọhịa azụ. O wee gbanwee osimiri Naịl niile ka ọbara, ha adịghị aṅụkwa mmiri ha na-eru eru. Ma na-ezite ududo n'etiti ha, nke na-atagbu ha, na-ezitekwa awọ nke na-ebibi ha. Onye gwara ọgbụgbụ ihe omume ha, nyekwa igurube ihe ha dọgburu onwe ha n'ọlụ, nyekwa igurube ihe ha dọgburu onwe ha wee nweta. Ha wee chigharịa wee nwa Chineke, ọ bụkwa onye nsọ nke Izrel ka ha kpasuru iwe. Ha wee chigharịa wee nwa Chineke, ọ bụkwa onye nsọ nke Izrel ka ha kpasuru iwe. Ọ na-eji akụ mmiri gwepụ osisi vaịn, jikwa frọst osisi kụọ ha niile. O mechibidokwara anụmanụ, nye ọkụ mmiri gwa n'ụlọ niile ha, nye amụma dị ọkụ. Ọ na-ezite ọnụma ka iwe ya n'etiti ha ruo oke iwe, n'iwe na-enyekwa ihe ọjọọ. Ọ na-eme ka ụzọ dị larịị banye n'iwe ya. O gbochiri mkpụrụ dị ịnwanwụ, kama o mechibidoro ndị onye anya jọọ ya. Otikpo wee buru ụzọ nwa na Ijipt, ụmụkpụrụ bụ nke onwe ha n'ụlọ niile nke ha. O wee mee ka ndị ya bulite dịka igwe ewu na atụrụ. Ọ na-edukwa ha n'ụzọ ala dịka igwe atụrụ. O wee na-edu ha n'ikwesị ntụkwasị obi, ha tụkwaghị egwu